Ndewo na ụmụnne, daalụ. Anyị bịa ime street talk na mbọsị nke taa. Biko ajụjụ anyị wee bụrụ, ọkamma nwaanyị izochinete ihe ọ bụ tupu ọ nụọ di ka ọkamma nwoke izochinete ihe ọ bụ tupu ọ nụọ di? Ịma na anyị na-asị kama ị ga-ekwubi ihe ịbụrụ ọsị na ịbụ ọkamma na izochinete, mana anyị na-akọwakwa na-asị na onye ọbụla kwuo eziokwu, na ọkamma ikwu eziokwu. Mana kama ị ga-asịba asị ihe ịbụrụ si na ịbụ ọka mma na imechiri ọnụ. Ya bụ o nwere nwanne anyị nwaanyị, o nwere nnukwute ọrụ, ya bụ o si n'isi kata, o nwere nnukwute ọkwa kara aka ya na mba United Kingdom. Mana o nwere ofu nwa, onwe ofu nwa ahụ a na-abụ abịa meelu ụmụ nwoke matchmaker. Ọ bịa o jekwe na-acha atị ndị ahụ ka ọ nụọ di, maka nnụdị dị mkpa, maka Chukwu si na nnụdị dị mkpa. Ya bụ obido na-eme, ya bụ o mere ihe dị njọ, mana ihe ọ na-emezi bụ oluo ọ na-agwa ndị ahụ na o nwekwere nwa, na o nwekwere nwa kafa dịkwa awe. Mana ihe ọzọ ọ na-emezi bụ ọbịa ọsịfa na ọ bụ nwa akwụkwọ na ọka bịacha afọ. Ya bụ mana onye a na-ekwukwe maka ya nwere nnukwute ọrụ ya si n'isi wee kata. Ya o nwere nnukwute ọkwa, ya nwee nnukwute ego. Mana ọ bịa gwachazi ụmụ nwoke ihe ahụ na ọka bịacha na ọ bụ nwa akwụkwọ. Ụmụ nwoke a bịa gbaa ọsọ. Ahụ nwee nke ọ fụrụ nke ikpeazụ a, o si na ya na ya exchange picture, mechie ma video call, na ọ laikiri onye ahụ nke ọma, ọ laikiri nwoke ahụ nke ọma. Mana ọ bịakwa kwuo ka o si ekwu, ọ sị na ọ bụ nwa akwụkwọ na ịmago ya kọkwa ihe nwe ọkọ na ọka bịasịa, ma kwuzie o kwuru eziokwu na ofu ụzọ wee ghọzie aghụghọ n'ofu ụzọ. Ọ sị na nwoke ahụ gwara ya ọ chọrọ onye nwere nwa, ọ chọrọ onye nwere nwa, ọ pụọ, nwoke ahụ pụọ. Emechie nwoke ahụ abịakwa ọzọ, maka nwoke ahụ bikwe na mba United Kingdom ka o si biri. Ọ sị nwoke ahụ ọ bịakwa ọzọ, ọ sị ya ị nwere akwụkwọ, ị nwere akwụkwọ? Ọ sị ya na o nwekwa akwụkwọ, na ọka bịachakwa afọ. Nwoke wee pụkwa ọzọ. So ọ bụrụ na ọ gwa nwoke ahụ na o nwere akwụkwọ and na ọ na-alụ nnukwu ụlọ and ọ bụ citizen of UK, ọ bụrụ na ọ gwara ya, ana m eche na nwoke ahụ aka anụkwu ya and ọ nọ na-akọsalụ m na-ebe akwa alịlị na ọ laikikwa nwoke ahụ, na ọ laikiri ezigbo nlaiki. Hei, na o misiri ekezi nya ọ napụtazi, anyị na-asịzi ọ na-apụtazi ka okwu eziokwu ka mma ka o jikwele ịmago nkwa Chineke, nya akwa Chineke. Maka o nwee nwoke mekweli, ọ dịka ọ na-anya ụmụ nwaanyị afịa ma famili. O nwee ofu nwoke nọ Japan mgbe ahụ mmelu matchmaker. Ọ sị m dee na ọ nọ ala Igbo. Mgbe edezi na ọ nọ ala Igbo, o nwere onye chatịrị ya, sọsọ mmadụ na-abụ chatịrị ya. O si n'ime ndị ahụ rọziala ofu onye n'ụfa. Kịta nwunye nọzi Japan. Maka gịnị? Ọ si ka ofu onye ga-alaiki ezigbo nlaiki, ka ọ ghara ịbụ maka ihe ọ bụ ma ọ bụ ebe ọ nọ. O wee fụkwa onye laikiri ezigbo nlaiki, ọwụ ọkụọla ya. Mana ọwụ ọkụrọlụ nke nwaanyị a, anyị na-asị ọnya kwụsị kwuo eziokwu, ka ọnya na-aghọkwa aghụghọ ka o si aghọ. Maka o si na ọ bụ ma ego na onwe gị ego, na ọ chọrọ onye ga-alaiki ezigbo nlaiki, onye ifuru anya. Ịma na ada afụ anya na online, ifuru ya anya ịmara ka ọ dị. Ịghọkwa aghụghọ, ikwu eziokwu halfway. Ọ dị mma ka ọ ka jikwela aghụghọ ọ na-aga, maka o si na omisigo mmadụ atọ like kịta na ọ na-aghọkwa aghụghọ ahụ. Ọ na-abụ ya kwuo eziokwu? Ya ka anyị na-ajụ unu, ọnya kwubezi eziokwu ka ọnya na-eme? Maka ụwa bụ onye ọbụla chọkwala ihe dị mma, mana anyị ga-ejiri nwayọ. Ikwuzikwu eziokwu ma ọ bụ ịmaga onye ọbụla agbaala gị ọsọ, isi asị onye ọbụla agbakwa ọsọ si na achọpụtazi na isiri asị, ma isi asị achọpụta n'ikpeazụ agba ọsọ. Kedu nke ka mma ka a na-eme? Ọ bụ onye ahụ kwuo ka ọ dị, ọ bụrụ na o nwere ezigbo ọrụ, gụọ ezigbo akwụkwọ, nya kwuo onye ka ọnya jikwela aghụghọ ọ na-aga. Ọ ka mma ka ụmụ nwaanyị na-ezochinete onwefa, ka ọ na ọkazi mma n'aka nwoke? Ọnya bidozie kwubezie ka ọ dị ya, ka ndị mmadụ nwee ike n'ọnya, maka ọ chọọ dị. Mana okwu ụgha aghụghọ agbakwa ọsọ ka esi agba.
kedu nke ọ ga-eme? Ọ bụ ya ka anyị si ka anyị bịa jụọ unu kedu nke ka mma, onye na-aghọkwa aghụghọ ka o si aghọ ka onye kwuo eziokwu ka o nwee ike nụọ di. Okwu eziokwu, di ga-abịa mana ọ maka ihe ahụ o nwezi ka di ji ga-abịazi. Ọ ga-aghụghọ, di ga-agba ọsọ si na ọ chọrọ liability maka o nwee nwoke mfụkwa si m chọbakwali ya nwaanyị na mba United Kingdom, o nwekwara akwụkwọ, ọ sịkwazi ya na ọ chọkwara onye nwere akwụkwọ. Biko ma achọtakwanali onye enwere akwụkwọ, ma achọtanali onye enwere akwụkwọ na ọ chọrọ nsogbu. Nnechi enye anya nsị ya o nga iru n'uche ma a sịkwa ma a na-akwa m achọ kedu ụdị onye bụ nke nwere akwụkwọ ọ chọrọ inyere mmadụ aka. Ndị be anyị, ọwụ ọkụlụ nwoke, nwoke ghọrọ aghụghọ, owu ọkụọlịa, nwaanyị aghọ owu ọkụrọlịa. Nwaanyị a bido kwuba eziokwu, ọ bụ ihe anyị si ka anyị jụọ unu. Onye bido gwaba onye ọbụla bịa ha awe eziokwu, andị okwu eziokwu ahụ ọ ga-anụ dị taa maka ozunu ka eme. Ifukwa ọlụ ya afụkwana, ifu ego ya afụkwana, ifu ọlụ ya ọ bụ ọlụ onye ọbụla na-achọ achọ. Anyị aga agwa mmadụ o were ọsọ nụba onye ahụ. Ịma ụmụ nwaanyị gụrụ akwụkwọ nya nwee nnukwute ọrụ a na-anụfe ọsọ ọsọ. O nwere nwaanyị mma bụ dọkịta na-ekwe ka ọra ka mkpụrụkpụ ji, mana ife onye nụrụ ya isi ya na-atatụ n'eluigwe, isi ya na-atatụ n'eluigwe wee na-ama di ya nwa mmasịrị ike. Ma nwaanyị a dị ka nkakwụ, ọ dịkwa ka nnọọ nya enwe ịmụ ọka, enwe hom onye ahụ ka nwaanyị ahụ dị wee pee mpe. Ọ dị mkpụmkpụ mana ọ bụ medikal dọkịta, nwee ụlọọgwụ, o nwee ụlọọgwụ klinik. Mana onye nụrụ ya tupu ogologo na-atatụ isi n'eluigwe. Ifuru na mara mma ọnya bido gwaba ndị mmadụ eziokwu, unu tụọla ya alụ. Ọnya bido gwaba maka ọ bịa na-agwa m na-enwe mwute na-asị ọnya bidozie gwaba ụmụ nwoke eziokwu ka ọnya rapụ. O nwee ka ndị be anyị si eme. Nwaanyị bịa mee matchmaker, ọ bụrụ na eji elugo 30 si ebido na-akọ ọnụ, mana ọ bụrụ onye ọcha ka eji elu 30 ahụ unu ama nke ọnụ, unu ga-achọkwa ka ọnụ unu. Ma ọ bụ asị na onye ahụ nọ na US, UK, America, Canada, Australia, nwaanyị ọ nọ ebe ahụ, ekwuru ene na ọ nọ ebe ahụ, ihe azịkwa afọ onye ga-akọ ọnụ. Unu akọzina mmadụ ọnụ. Ya bụ biko nu bido nu tụbalụ nwaanyị alụ. Ngwanụ ka emesịa ndewonu. Nke abụọkwa dị oke mkpa, daalụnụ ka eke unu mee. Kedu ndị chọrọ ịbata inbox anyị? Unu ga-abatakwa inbox anyị bịa kpakọrịta ụka mili emi tọrọ atọ ga-abalị ulu ga-aba gị ntị. Biko mana ị ga-eje sọskraịbụ ọla anyị na YouTube anyị akpọrọ Igbo Class World ya na Igbo anyị abịa. Ọ bụ n'efu bụ sọskripshọn, ọ daa na 60 penny afụ. Mana ọ bụrụ na ị mara ka esi asọskraịbụ, ị ma na ị ga-akwụ anyị consultation fee biko ghọtakwara